ekwuba okwu ego ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu okwu ego ka anyị na-ekwuzi ka anyị kwubezi okwu ego na ọbara uru ife ọ bụ na ị chọrọ ịgwa m ya bụrụkwa okwu ego ọ bụrụ na ọ bụrụ okwu ego ka onye owe maka okwu ego ka m chọrọ ịnụ ịgba ọmụ na fonu ya bụrụkwa okwu ego ịbịa na be m ya bụrụkwa okwu ego my brother blink the deal ka anyị kpụọ the deal ka anyị bute na ego ka eji asụ moto ego ka eji asụ ụlọ ego ka eji eme ife dị mma my brother ka anyị kwuba okwu ego na ọ dị mma okwu ego ka anyị na-ekwu okwu ego ka anyị na-ekwu ka anyị kwuba okwu ego ka anyị na-ekwu ọchịchị a na-achị anyị tata bụ okwu ego ka a na-ekwu ọ bụrụ na ọ bụrụ okwu ego o nwere ife ihe emenwu ọ bụrụ na ọ bụrụ okwu ego kedu ife anyị ihe ekwubezi afọ ikwele ọnụ tata olu echi afịa ha amakanye ego o tinye ego onye ọbụla etigbo okokoko ya ka onye amụma egwu na-agwata isi ụmụ Igbo ka anyị kwuba okwu ego ife anyị chọrọ ịgwa m ya bụrụkwa okwu ego ife anyị chọrọ ịgwa m ya bụrụ didi asịrị anyị chọrọ ịkụlụ ya bụrụkwa okwu ego ife ọbụla anyị na-ekwu ọ bụrụ na ọ bụrụ okwu ego akpọna m nwanne m akpọna nna fonu ma ọ bụrụ na ọ bụrụ okwu ego ọ bụrụ na ịkwụsị okwu ego ọ bụrụ na ịkwụta ego anyị emebi ife ego ọ bụrụ na ego sụọ anyị emebi ife ego ọ bụrụ na ego bịa na bilion anyị emebi ife ego bịa na pounds anyị emebi ife ego bịa na tilitili anyị emebi ife ego anyị emebi ife ego anyị emebi ife ego ife ego ka anyị na-eme ife ego ka anyị na-eme ekwusịa n'okwu ego kwute ego anyị emebe ife ego anyị emebego ife ego ka anyị na-eme ewu oyi egwu amalụ ka mụ na-eti oyi otu egwu nwa agụla eze chukwu onye amụma egwu na-agụ ata ịgba ka mụ na-eti ọbịa dịbịa ije sawa ije sawa kama ije oche ayi otu ịgbatịele m igbo aka nne ya ngwa ọbịa ije kapa ije eyi onye nka ikwuba okwu ego ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ka ekwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa ndị na-ekwu okwu ego ndị na-eme ife ego nu na falili nne ka njebe n'ọzọ n'isi ọfịa ka nje zụtọ imo isi ọfịa dị na-agụ ata nwafọ David Chijioke nnukwu nwa amụrụ n'isi ọfịa Paje n'isi ọfịa CEO Dave Best Global na
Turkey CEO Istanbul and Turkey mana ịbụ onye ego ijele Turkey wee bute ike baje n'isi ọfịa n'ịkaliga egwu onye mpaje n'isi ọfịa baje n'isi ọfịa baje n'isi ọfịa n'ịbụ ọgaranya ngada baje n'isi ọfịa odegwu ejije ebube n'isi ọfịa odegwu jele Turkey bute ike odegwu jele Turkey gbaba mbọ chukwu ekpere ife baje n'isi ọfịa ịma na ịbụ nnukwu mmụọ odegwu amụ na ọzala isi ọfịa nọ ya dele gị mma Kanji Imo steeti yo Kanji ezito Imo ebe ka mụ na-eje oyi n'ụmụ duru eze na Nwandụgba n'isi lokal gọọmenti yo ka m kwudo oyi m ịmalụ ya odegwu jele United Arab Emirates Jebili Chigozie Samson Chukwu nenye Akụabata n'Emirate yo n'ebu mmọnwụ Ona amarụ Akụabata Ona amarụ Akụabata Akụabata ka m na-ekwu odegwu ejide ebube daalụ akụ mmọnwụ nwata chi ya na-emere ife onye egbula egbu na obusigokwe ka m bụrụ ịgbazute odegwu ka m bụrụ egwu m ka m jee zute n'ototo nwa ejide ebube odegwu ka m na-ekwu Ifeanyi Emmanuel Nneji gị ka mụ na-akpọ n'egwu a gị ka mụ na-agba mmọnwụ arọ Turkey money egwu mụ na-akpọ ihe Turkey money n'iji ego n'ijikwa ọgwụ ife niile ka ị na-eme Turkey money na-egbu mmọnwụ bidogokwe oversize yo una nwale oversize yo oversize n'isozi n'egwu oversize na mmọnwụ na-ebe oversize n'iji ọgwụ ma jide ego n'ịbụ onye ego TSO the Turkey money ife niile ka ị na-eme CEO of Nigerian Association of Business Owner na Turkey oversize odegwu karịsịa oversize odegwu karịsịa oversize odegwu karịsịa Turkey money onye ego Turkey money onye ego Turkey money onye ego onye nka ikwuba okwu ego okwu ego ka anyị na-ekwu ka ikwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ikwuba okwu ego ka anyị na-ekwu ka ikwuba okwu ego ka anyị na-ekwu ịmalịa ife ego ka anyị na-eme ife ego ka anyị na-eme ebulu m ịgbajebe n'ụmụọna ka m kwudo odegwu ejide ebube onye a na-ekwu okwu ya na ọ bụ odegwu tonu m onye na-ekwu oyi Chief Odela
Joseph Okeke ka m na-ekwu okwu ya. Ogbuefi agbanwe dịka izuo n'ụmụọna Ogbuefi na ụmụọna odogwu n'ịgbago mmọnwụ onye nwe egwu na-akpọ ya CEO Ravera Otera Sutu na-ekwulọbịa odogwu ejide ebube na-akpata odogwu ejide ebube na ụmụọna ude gị na-ede n'ilu ude gị na-ede ude gị na-ede na mba niile iruo na-aba ude gị na-ede Ogbuefi na ude gị na-ede n'Igbo ototo nwa Ogbuefi agbanwe dịka izuo n'Igbo odogwu ilu n'ụmụọna fa na-ekwu okwu gị onye a na-ekwu okwu nye na onwere ife ọ na-eme Ogbuefi n'ichizugo oke mmọnwụ ejide ebube odogwu ejide ebube n'ụmụọna Ogbuefi agbanwe dịka izizi m kene lọlọnya ugogbe ojii afọ ụzọ lọlọchi na-aza Okeke asa Ogbuefi nwanyị makarịsịa n'ịbụ sọ mma Adaeji eje mba asa Ogbuefi n'ịbụzi samsam asa Ogbuefi n'ịbụzi samsam ugogbe dị mma na-akwụ di ya n'ilu asa mma nwanyị ọma mma nwanyị bụ di ya ka ndebe na n'isi na-ekwusigo ka nzụta imo na n'isi ka esi Daniel Nnọlụka ka m na-ekwu okwu ya akụ nwata na Dubai akụ nwata na Emirate onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme akụ nwata odogwu n'ijele Dubai imesịa wee jekwuzie China akụ nwata ụgbọ gị na-efe akụ mmọnwụ odogwu naanị isi odogwu naanị isi daalụ onye amụma egwu na-agbọ ihe odogwu naanị isi ka m na-ekwu okwu ya akụ nwata na-egwu mmọnwụ akụ nwata naanị isi CEO akụ nwata investment CEO akụ nwata foundation akụ nwata n'Igbo odogwu akụ nwata onye isi ọgaranya niile eme ife ego akụ nwata ude gị na-ede akụ nwata onye isi ọbata ọ na-ede ọgaranya niile eme ife ego ife niile ka ị na-eme akụ nwata onye isi akụ nwata na ije gachi ọgaranya niile eme ife ego akụ nwata onye isi nwoke nwere obi sale ọgaranya niile eme ife ego jebe n'ọsụ Ihitụkwa n'ọsụ n'Imo steeti ka nkwudo ọyigbe ọ na-eme ife ego Goodluck Okafor si ka mụ na-ekwu okwu ya onye a na-ekwu okwu ya na onwere ife ọ na-eme tụọ onye ya ọba ego ọba ego ka m na-ekwu oyi ọba ego na-ịbago mmọnwụ CEO Golden CNN Investment Limited oke nwa n'Itosukwa odogwu ejide ebube n'Ọjọ Alaba na Lagos ka ị na-azụ afịa ọba ego n'Igbo odogwu ọba ego n'Igbo odogwu ọba ego n'Igbo odogwu ọba ego n'Igbo odogwu onye nwere gị nwere ihe ọba ego n'Igbo odogwu ka ndị ebe dị na-awọ mma n'Imo steeti inugokwa ka ndị ezụta ime oyi
odegwu jele Tunisia onye ka mụ na-ekwu Chukwu Ifeanyi yo ka m na-ekwu okwu anyị South n'Igbo onye nnukwu ego anyị South na nukenele anyị South bụ odogwu ife niile ka ị na-eme Oyemanye South Oyemanye South Oyemanye South Oyemanye South Oyemanye South Anye South bụ nnukwu ike ka njebolu mba South n'one ka m na-eje ka nje zutọghị m Emmanuel Okechukwu Godie ọnwa ka m na-ekwu ọnwa na Budapest odegwu jele Hungary wee bute nnukwu ike ọnwa niile tiyo ọnwa na-etili ala ọnwa niile tiyo ọnwa n'ịbụ nnukwu ike iso na ndị na-eme ife ego ọnwa n'iso na ndị na-ekwu okwu ego ọnwa na-etili ala ọnwa na-etili ala ọnwa niile tiyo ọnwa niile ọnwa tielume ọnwa na-etili ọla tielume onye ka ikwugo okwu ego okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa onye nka ikwugo okwu ego ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa Igbo mejebenu na Amaesi na-agụ ata ka nje zute oyimo onye ka mụ na-ekwu ịmalụ ya Ogechukwu Chonye Igwe Ngoli ka mụ na-ekwu odegwu jele Budapest na Hungary wee bute nnukwu ike Igwe Ngoli n'Igbo mmọnwụ Igwe Ngoli n'Igbo odegwu ka abịa esi igwe na-ịgbasili ike onye a na-ekwu na onwere ife ọ na-eme igwe onye a na-ekwu na ọ bụ mmọnwụ igwe onye a na-ekwu na ọ bụ karịsịa ka abịa esi Igwe Ngoli ka mụ na-ekwu eze Omeọgọ na-agụ ata eze Omeọgọ na Amaesi Igwe Ngoli Igwe Ngoli ka njebe eze nnu n'Owere n'ụmụ dị ọka n'ọlụ ka nje zute oyimo Chukwu ma ọnwụ melụ ka m na-ekwu okwu ya ego na-eje ije na Budapest odegwu jele Hungary wee bute nnukwu ego na-eje ije ubi na-enye nri nke izizi n'ọlụ achụchụ ụmụ ogbenye n'ụmụ dị ọka odegwu jele Hungary wee bute nnukwu ike ego na-eje ije n'igbu nnukwu mmọnwụ ejide ebube n'ọlụ toni ya ego na-eje ije ka ịkpọ ya ego na-eje ije ubi na-enye
nni achịcha ụmụ ogbenye n'ọlụ n'ọhịa dịrị gị mma. Ego na-eje ije ego na-eje ije ego na-eje ije na-ebu karịsị ya ego na-eje ije ubi na-enye nni ego na-eje ije ka njebe na-akaba ojoto ka zụta odegwu jele Budapest wee bute ike iso n'ife a na-eme Ikechukwu Obi ka mụ na-ekwu onye nnukwu ego ka mụ na-akpọ n'egwu Eze Ngoli n'Ojoto Eze Ngoli n'Ojoto Eze Ngoli n'Ojoto odegwu ndị jele Budapest weje wechuke wee bata Ojoto bekwelu na ọ na-eme ndị akaba Ojoto mesịalụ kwelu n'Eze Ngoli n'ogbe ike Eze Ngoli n'Ojoto onye nnukwu ego n'Ojoto Emmanuel Obi na ọ mụrụ nwa ka nwa Eze Ngoli odegwu jele Budapest Eze Ngoli wee bata n'Ojoto ndị akaba Ojoto mesịalụ kwelu Eze Ngoli Emmanuel Obi mụrụ nwa ka nwa Eze Ngoli n'Ojoto ayọm n'ọka na zụta oyigbo n'ogbukwu ike Nzekwu Ugochukwu Christian ka mụ na-ekwu aka odegwu sulu n'ọkụ n'ọka nke izizi na ụmụ ayọm n'ọka ife ọka jide ebube odegwu jele Budapest na Hungary wee bute nnukwu ike odegwu sulu n'ọkụ n'ebe ọga ndị ọga CEO 1010 Investment Limited ọ dị na Asaba na ọ dị na Abuja odegwu sulu n'ọkụ ịgbasili ike Ugochukwu n'Igbo odogwu ịgbasili ike odegwu na ụmụ ayọm n'ọka ịgbasili ike ife niile ka ị na-eme ịgbasili ike ka njebe Ekwulọbịa ka nje zụta oyimo Ekwulọbịa emeteyete onye ka mụ na-ekwu oyi Obinna Eze Melue odegwu jele Budapest wee bute ike John onye na-ekwu ncha na-awụ ka mụ na-akpọ California na-ekwu ịmalụ ncha na-awụ odegwu ejide ebube na Ekwulọbịa ịmalụ ya ule Ekwulọbịa ka o si eje ncha na-awụ onye m ncha na-awụ onye m ncha na-awụ oge nwa na-ebetete ka njebe n'ọlụ ka nzụta odegwu onye ka mụ na-ekwu ịmasị Junior gị ka mụ na-ekwu Nwafada ka m na-akpọ n'egwu a odegwu jele Budapest wee bute nnukwu ike Nwafada ka m na-ekwu okwu ya na-ekwu mmụọ ka mmụọ Nwafada nwa mama oyi Nwafada n'ife niile ka ị na-eme ịmasị Junior Nwafada na-ekwu n'ọkụ onye nnukwu ego egwu m ejebe n'Enugu steeti na Nkelefi na Kano ka nje zụta odegwu Biudokolo Joseph Ọnụkwube na mmadụ abụrụ Chukwu Macho echenji
macho bulu dị chenji yo onye amụma egwu na-akpọghị macho n'ime odegbuo onye nwere gị na nwere ife ndị zụrụ azụ elika onye nka ikwugo okwu ego okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ka ikwugo okwu ego ka anyị na-ekwu ịmalịa ego bịa na tilitili anyị emebe ife ego ka anyị na-eme ife ego ka anyị na-eme